translation. Come on, now come go to Kenema. Okay. What time is it? Otodini Jesu. Tata bụ ụka igu. Mbido izu ụka dị asọ Holy Week. Afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile, ndị niile anyị na ha nọ na parking lot anụnwa tata, na ndị niile nọ ebe dị iche iche akụkụ ụwa niile anyị na ha ga-akarịta ụka tata. Na aja nke Mass tata, ezinụlọ Tony na Ima Ikebodo na-ayọ Chineke maka ihe ezinụlọ ha bụ n'obi. Ezinụlọ CY na Meg Omakụ na-enye Chineke ekene ka Margaret Eno Omakụ si wee lụọ ọlụ oyibo wee lụta ya mma, were na-enye Chineke na-ekene ya ka o si wee due ya gọzie ya n'ọlụ anụnwa o wee na-ejezi ezumike. Aloy na Eukeria Udeze na ezinụlọ ya na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Kelechi Udeze, Chimsidrem Eze, ndị nke na-elote mgbe eji were mụọ ha. Paul Amuchie na-ayọ maka ọdịmma nke enyi ya nwoke. Ezinụlọ Ọkwọ na Chidebe na-ayọ maka mkpụrụ obi Ann Chidebe nọnyelụ. Reginald na Ifieze na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Angela Oba ni Eze. Tony na Ima Ikebodo na-ayọ maka mkpụrụ obi Boni Egbunọnụ, Martha Okoli ni Anyaọra, Esther Umade na Patrick Ezenwa. Oke mere na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Veronica Mere. Helen Egbuniwe na-ayọ maka mkpụrụ obi Amaka Oraṅụsị, Boni Egbunọnụ, Chidi Ogalue na Esther Umade. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Chineke nna anyị abịa tata ịkpọ isi ala nye ekene wetara anyị ndụ nke si n'igwe. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Onye nwe anyị nọnyere unu. Nọnyekwara gị. Ụmụnne na Kristi,
kamgbe izuụka ise oge ncheta ahụhụ Kristi ji bido, anyị ji ọrụ ịhụnanya na ime ọpịpịa were akwado onwe anyị maka emume ihe omimi nke ọnwụ na mbilite n'ọnwụ nke Onyenwe anyị. Tata anyị zukọtara ebe a iso nzukọ Kristi n'aka ụwa niile wee mee nnukwu emume. Kristi jiri ebube banye n'obodo nke ya bụ Jerusalem ka ọ lụzuo ọrụ nke mgbapụta nke bụ ịta ahụhụ, nwụọ ọnwụ, bịakwa bilite n'ọnwụ. Ebe anyị ji okwukwe na ezi obi echeta mbanye nke a wetala anyị nzọpụta. Ngwanụ ka anyị sobe dị nwere anyị, ọ bụrụ na anyị akwụnyere ya n'ije obe ya, anyị ga-esoro ya keta oke na mbilite n'ọnwụ na ndụ ọhụrụ site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị ya ịyọ. Chineke nna obiọma, mee ka okwukwe ụmụ gị na-abawanye. Biko were obiọma gị na lebele anyị bụ ndị nke gị na-agbakọ gị. Tata anyị na-aka ụka igu na-echeta mbanye nke Kristi na Jerusalem. Anyị si na Kristi ebunye gị ezi omume anyị ga, gị bụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Amen. Ụmụnna, ka anyị kwadozie onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia, site n'icheta na anyị ncha bụ ndị mmehie na-ayọ mgbaghalụ, nchekwaba na odudu nke Chineke. Meela anyị ebere biko Onyenwe anyị, n'ihi na anyị emehiela gị. Gosi anyị ebere gị Onyenwe anyị, nyekwa anyị nzọpụta gị. Ka Chineke jike niile mere anyị ebere, gbara anyị njọ anyị ga, duru anyị na ndụ ebebe. Amen. Ka anyị ya ịyọ. Onyenwe anyị Chineke jike niile, nna dị ndụ ebighị ebi, ọ bụ gị nyere ụwa Jesu Kristi onye nzọpụta anyị. I mere ka o were ahụ na ụdị anyị bịakwa wee taa ahụ nke obe iji tọọrọ anyị ezi ụkpụrụ nke obi umeala. Biko nyere anyị aka ka anyị na-eso nzọụkwụ ya na obi ndidi ọ tọrọ anyị, bịakwa tozuo isoro ya keta oke na aṅụrị nke mbilite n'ọnwụ site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na anyị dị ndụ na-achị ịdịka n'otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. First reading. Augustine Okonkwo na-enye Chineke ekene na-ayọ n'isi ndị nne niile ka ha si wee zaa ya oku wee nọdebe ihe n'ọdachi nke dagideli ihe. Ọ na-asị ka Chineke gọzie unu n'ofu n'ofu na aja nke Maasa anụnwa. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onyenwe anyị enyela m ire nke nwaazụ, ka m mara otu m ga-esi na-aza ndị ike gwụrụ azịza. O nyela m onyinye nke okwu, ọ na-emete m n'ụra kwa ụtụtụ ka m chee ntị nụrụ okwu dịka nwaazụ. Onyenwe anyị emeghela ntị m, n'ebe m onwe m nọ enweghị m ike ọbụla nke m na-agbaketa azụ.
atọgbọrọ ndị na-eti m ihe azụ m, nye ndị na-adọ m aka n'ahụ ọnụ m agba m. Ekpuchighị m ihu m n'ebe ndị na-akparị m nọ, na-abụ m asọ n'ihu. Onyenwe anyị na-enyere m aka, nke mere na mkparị anaghị emetụta m. Akwụbara m ihu m dịka okwute siri ike. Amaara m na ihere agaghị eme m. Okwu nke ose bụrụ ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ: onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbahapụ m? Zaanụ ya. Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbahapụ m? Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbahapụ m? Zaanụ ya. Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbahapụ m? Ndị niile hụrụ m na-achị m ọchị, ha na-emi m ọnụ, na-efeke n'isi, na-asị, o chekwubere n'onye nwe anyị, ya zọpụtanụ ya. Ọ bụrụ na ọ bụ enyi ya, ya bịa tọhapụ ya. Azịza onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbahapụ m? Ọtụtụ nkịta gbara m gburugburu. Igwe ndị obi ọjọọ nọgidere m. Ha kpọpụrụ aka m na ụkwụ m. Enwere m ike ịgụta ọkpụkpụ m ọnụ. Azịza onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbahapụ m? Ha ekeela uwe m n'etiti onwe ha, bịakwa were ya fee nza. Onye nwe m, agbahapụkwala m. Onye ogbugbo ume m, were ọsọ bịa nyere m aka. Azịza onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbahapụ m? Aga m akọrọ ụmụnne m akụkọ aha gị, nyekwa gị otito n'ọgbakọ ha. Unu bụ ndị na-atụrụ ya egwu, nyenụ onye nwe anyị otito. Ụmụ Jekọb niile, tobenụ ya. Ụmụ Izrel, nyenụ ya nsọpụrụ. Azịza onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbahapụ m? Zaanụ onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbahapụ m? Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipai. Jesu n'onwe ya dịrị n'ụdị Chineke site na mbụ, ma o wereghị ịha ka Chineke dịka ihe ọ ga-ekwedosi aka ike. Kama
o mere onwe ya ka onye na-abụghị ihe ọbụla. O werela ọnọdụ ohu, o mekwara ka a mụọ ya n'oyiyi mmadụ. A hụkwara ya ka ọ dị ka mmadụ n'oyiyi. O wedakwara onwe ya n'ala wee rube isi ruo n'ọnwụ, bụ ọnwụ nke obe. N'ihi nke a, Chineke ebuliela ya oke elu. O jikwa amara nye ya aha ahụ nke kachasị aha niile elu, ka ọ wee bụrụ na akpọ aha Jesu, ihe niile ekere eke ga-egbu ikpere n'ala, ma ihe niile dị n'eluigwe, ma ihe niile dị n'elu ụwa, ma ndị nke dị n'okpuru ụwa. Ka ire dum kwupụta na Jesu Kristi bụ onye nwe anyị, ka e wee nye Chineke Nna otuto. Okwu nke ose eburu ụwa. Christy, buturu onwe ya. Christy, buturu onwe ya nara ọnwụ n'elu obe, ma Chukwu bulitere ya, ma Chukwu bulitere ya nye kachasị adịla elu. Put it down. Ọ fọdụrụ abalị abụọ mmemme ngabiga na nke achịcha ekoghị eko. Ndị isi nchụaja na ndị ode akwụkwọ wee na-achọ ụzọ ha ga-esi jide Jesu na nzuzo gbuo ya, ma ha sịrị, Anyị agaghị eme ya n'oge emume a, ka ọha ndị Juu ghara ibido ọgba aghara. n'oge ahụ Jesu nọ na Betani n'ụlọ Simon onye ekpenta. N'oge ha na-eri nri anyasị, otu nwanyị batara n'ime ụlọ ahụ. O bu karama mmanụ otite dị oke ọnụ ahịa. Ọ kụwara karama mmanụ ahụ wee wụsa Jesu mmanụ ahụ niile n'isi. Ụfọdụ ndị nọ n'ebe ahụ were iwe nke ukwuu na-ekwurịta n'etiti onwe ha sị, Gịnị mere ejiri mmanụ otite nke a n'iyi otu a? N'ihi na a pụrụ ire ya ihe karịrị $300, were ya nye ndị ogbenye. ha tamuru ntamu megide nwanyị ahụ, ma Jesu sịrị ha, Hapụnụ ya. Gịnị mere unu na-esogbu ya? Ọ
ọ lụrụ ọrụ ọma n'ahụ m, n'ihi na unu na ndị ogbenye nọ mgbe dum. Mgbe ọbụla unu chọrọ, unu nwere ike inyere ha aka, ma mụ na unu anọghị n'ụdị a mgbe niile. Nwaanyị a mere ihe ọ pụrụ ime. O buru ụzọ tee ahụ mmanụ isi ụtọ ka e wee dozie ya maka olili m n'ibu na eziokwu. Ebe ọbụla a ga-ekwusa ozi ọma nke a n'ụwa dum, a ga-ekwupụtakwa ihe nwaanyị a mere ka ọ bụrụ ihe ncheta ya. Mgbe ahụ Judas Iscariot, onye n'ime ụmụazụ 12 ahụ, wee pụọ jekwuru ndị isi nchụaja ịgba izu otu ọ ga-esi rara Jesu nye n'aka ha. Mgbe ndị isi nchụaja nụrụ nke a, obi tọrọ ha ụtọ. Ha wee kwee nkwa inye Judas ego. Site n'ụbọchị ahụ, Judas malitere na-achọ ụzọ ọ ga-esi rara ya nye n'aka ha. N'ụbọchị mbụ nke oriri achịcha ekoghị eko, mgbe ndị nchụaja na-achụ aja atụrụ ngabiga, ụmụazụ ahụ wee sị ya, "Olee ebe ị chọrọ ka anyị jee doziere gị ihe maka oriri ngabiga?" Jesu wee zipụ ụmụazụ ya abụọ sị ha, Banyenụ n'obodo Jerusalem. Otu nwoke bụ ite mmiri ga-ezute unu. Soonụ ya. Ụlọ ọbụla ọ banyere n'ime ya, sịnụ nna nwụna ahụ na onye nkụzi sị, "Olee ebe ụlọ ọbịa edebere m dị, ebe m na ụmụazụ m ga-anọ lie olili ngabiga?" Ọ ga-egosi unu ime ụlọ ukwu dị n'elu, akwadoro ya akwado, dozikwa ya edozie. Meziere na anyị ebe ahụ maka olili ahụ. Ụmụazụ ya abụọ ahụ wee pụọ banye n'obodo ukwu ahụ, wee hụ ihe niile dịka Jesu gwara ha. Ha wee kwado oriri ngabiga. Mgbe o ruru anyasị, Jesu na ụmụazụ ya 12 wee bịa. Mgbe ha nọdụrụ n'oche nri, Jesu wee sị ha, N'egwu na eziokwu, otu onye n'ime unu ga-ere m. Onye m na ya na-erikọ nri ga-arara m nye. ọ malitere iwute ha. Ha wee jụọ ya n'otu n'otu sị, "Onyenwe anyị, ọ bụ mụ?" Jesu wee sị ha, Ọ bụ otu onye n'ime unu 12, onye m na ya manyekara aka n'otu efere. Nwa nke mmadụ ga-ala dịka edere ya n'akwụkwọ nsọ banyere ya, ma ahụhụ ga-adịrị onye ahụ onye a ga-esite n'aka ya wee rara nwa nke mmadụ wee nye. Ọ ga-akara onye ahụ mma ma a sị na amụghị ya amụ. Mgbe ha nọ na-eri ihe, Jesu were ogbe achịcha gọzie ya, nyawa ya n'ụmụazụ ya sị, Naranụ m nke a bụ ahụ m. Emesịa, o buru iko mmanya nye Chineke ekele, bunyekwa ndị ụmụazụ ya. Ha niile sitere n'iko ahụ ṅụọ mmanya. Jesu wee sị ha, Nke a bụ ọbara m, ọbara nke ọgbụgba ndụ, nke a ga-awụsi n'ihi ọtụtụ mmadụ. N'egwu ụlọ eziokwu, agaghị m aṅụkwa mmanya sitere na mkpụrụ osisi vaịn ọzọ ruo ụbọchị ahụ mgbe a ga-aṅụ ya ọhụrụ
n'alaeze Chineke. mgbe Jesu na ụmụazụ ya bụsịrị abụ otuto ha wee pụọ jee ugwu Oliv. Jesu wee gwa ụmụazụ ya sị, okwukwe unu nwere n'ebe m nọ ga-ama jijiji, n'ihi na edere ya n'akwụkwọ nsọ sị, a ga-etigbu onye ọzụzụ atụrụ ya niile wee gbasasịa. Ma mgbe e mere ka m si n'ọnwụ bilie, aga m eburu n'ụzọ gaa Galili. ma Pita sịrị ya, a sịkwa na ndị ọzọ a niile ahapụ gị gbana, ọ dịghị mgbe m ga-ahapụ gị na. Jesu wee sị ya, n'eziokwu ka m na-agwa gị na taa, ọbụladị n'abalị a, tupu oke ọkụkọ akwa akwa nke ugboro abụọ, gị onwe gị ga-agọnarị m ugboro atọ. Pita wee kwụsie ya ike ọzọ sị, ọ bụrụ na ọ dị mkpa ka m soro gị nwa, agaghị m agọnarị gị. Ụmụazụ ya ndị ọzọ kwukwara otu okwu ahụ. Jesu na ụmụazụ ya wee bịaruo ogige a na-akpọ Getsamini. Jesu wee sị ụmụazụ ya, nọdụnụ n'ebe a ka m gaa kpee ekpere. o wee kpọrọ Pita na James na Jọn pụọ iche. Mgbe o bidoro ịga n'ihu, o bidokwara inwe obi ọjọọ na obi ịlọ mmiri. Jesu wee sị, ọ na-ebu mkpụrụ obi mgbu nke ukwuu ruo n'ọnwụ. Nọdụnụ n'ebe a na-echekwanụ nche. o wee gatụkwuo n'iru, daa n'ala wee kpee ekpere sị, Nna, ọ bụrụ na ọ ga-ekwe mee ka ahụhụ oge nke a gafere m. o wee kpekwa ekpere sị, ezi nna m, epụrụ ime ihe niile, mee ka iko ọnwụ nke a gafere m, ma ọ bụghị ka emee ihe m onwe m na-achọ, kama ọ bụ ka emee ihe ị na-achọ. Jesu wee laghachi hụ ụmụazụ ya atọ ahụ ka ha na-arahụ ụra. O wee jụọ Pita sị, Simon, ị na-arahụ ụra? Ị nweghị ike iche nche otu elekere? Na-echeru nche, na-ebekwa n'ekpere, ka unu ghara ịdaba n'ọnwụnwa. Mmụọ kwere ekwezie, mana anụ arụ adịghị ike. o wee hapụ ha ọzọ jekwa ikpe ekpere, na-ekwukwa otu okwu ahụ. Wee bịakwa ọzọ hụ ụmụazụ ya atọ ahụ ka ha na-arahụ ụra, n'ihi na anya ha dị arọ nke ukwuu. Ha amaghịkwa ihe ha ga-asa ya. O wee bịakwute ha nke ugboro atọ sị, Unu n'ọlịlị n'ụra? Ngwa, zurezie n'ike, o zuola. Oge ahụ akara aka abịala. Lee, a na-arara nwa nke mmadụ nye n'aka ndị njọ. Bilienụ ka anyị si n'ebe a pụọ. Lee, onye ga-arara m nye nọ nso. mgbe Jesu kpụ okwu n'ọnụ, Judas, onye n'ime ụmụazụ 12 ahụ, batara ya na igwe mmadụ so. Ụfọdụ n'ime ha ji mma, ndị ọzọ ji osisi. Ndị isi nchụaja na ndị ode akwụkwọ na ndị okenye ndị Juu zitere ha. Tupu ha na-abịaru n'ebe Jesu nọ, Judas gwara ha sị, onye ọbụla m ga-esutu ọnụ, onye ahụ bụ ya. Jidenụ ya, durunu ya pụọ, ma jidesikwanụ ya ike. Mgbe Judas batara, o mee ngwa jekwuru Jesu ebe ọ nọ sị ya,
onye nkụzi, osutu ya ọnụ, ha wee jide Jesu kwagidesie ya aka ike. Ma otu onye n'ime ndị guzoro nso wee mịpụta mma ya gbuo odibo onyeisi nchụaja, gbupụ ntị ya. Jesu welitere olu jụọ ha sị, unu chịrị mma agha buru nkụpụta ijide m dịka abụbụ onye ori? Kwa ụbọchị mụ na unu nọ n'ụlọ nsọ Chineke ebe m na-ezi ihe, mụ na-ejideghị m. Ma e mere nke a ka ihe edere n'akwụkwọ nsọ wee mezuo. ụmụazụ ya niile wee hapụ ya gbalaga. O were otu nwa okorobịa na-eso Jesu n'azụ. Nwa okorobịa gbokwasịrị ezi akwa ọcha n'ahụ ọtọ ya. Mgbe ndị ahụ jidere Jesu na-achọ ijide nwa okoro ahụ, o fepụrụ ọsọ hapụ ha n'ezi akwa ọcha o yi n'ahụ, gbara ọtọ gbalaga. Ha wee si n'ebe ahụ kpụrụ Jesu kpujere ya onye isi nchụaja. Ndị isi nchụaja niile na ndị okenye niile na ndị ode akwụkwọ niile wee zukọ n'ebe ahụ. Ma Pita lara azụ na-eso Jesu n'ebe dị anya ruo n'ime obi onye isi nchụaja. Ebe ahụ ka ọ nọdụrụ n'ala n'etiti ndị na-eje ozi na ndị na-anya ọkụ wafuru n'obi. Ma ndị isi nchụaja na ndị nnọkọ ikpe ahụ niile gbara mbọ ka ha chọta ebubo ha ga-eji maa ya ikpe ọnwụ, ma ha achọtaghị, n'ihi na ọtụtụ mmadụ kpara ama ụgha dị iche iche megide ya. Ma ha dakọtaghị. Ụfọdụ mmadụ biliri gbaa ama ụgha megide Jesu sị, anyị nụrụ mgbe o kwuru sị, aga m agbada ụlọ nsọ a nke eji aka wuo, ma mgbe ụbọchị 3 gasịrị aga m ewu ọzọ nke a na-ejighị aka wee wuo. Otu ọ dị, ama ha dakọtarịkwa. Onye isi nchụaja wee bilie ọtọ guzo n'etiti wee jụọ Jesu sị, ị zaghị ihe ọbụla? Gịnị bụ ama ndị mmadụ ndị a na-agba megide gị? Ma Jesu gbara nkịtị, ọ zaghịkwa ihe ọbụla. Onye isi nchụaja wee jụkwa ya ọzọ sị, ị bụ Kristi ahụ, nwa nke Chineke dị ngọzi? Jesu zara sị, mụ onwe m bụ ya. Ị ga-ahụkwa nwa nke mmadụ ka ọ nọdụ ala n'aka nri nke Chineke onye pụrụ ime ihe niile wee na-abịakwa ya na igwe ojii nke eluigwe. onye isi nchụaja wee dọwa uwe ya sị, gịnị ọzọ ka anyị na-achọ? Ọ bara uru ịchọkwa ndị ọzọ ga-agbagide ya ama? Unu anụla nkwuru ahụ, gịnị bụ uche unu? Ha niile wee maa ya ikpe sị, o kwesịrị ọnwụ. Ụfọdụ n'ime ha bidoro ịgbụ ya ọnụ mmiri, ndị ọzọ jirikwa akwa kechie ya anya, bido jiri ya na-eti ya aka, na-eme ya ihe ọchị, na-asị, buo amụma, onye tiri gị ihe? Ndị nche na-eche ozi kpụrụ ya tie ya ọtụtụ ihe. Mgbe Pita nọ na ndịda n'obi nke onye isi nchụaja, n'otu n'ime ụmụ agbọghọ ndị na-ejere onye isi nchụaja ozi wee bịa. Mgbe ọ hụrụ Pita ka ọ na-anya ọkụ, o wee leruo ya anya sị, ị bụ otu n'ime ndị na-eso ụzọ Jesu Nazaret? Ma Pita gọrọ agọ sị, amaghị m, aghọtaghị m ihe ị na-ekwu. O wee pụọ nọdụ n'ọnụ ụzọ esi abata n'obi. Nwa agbọghọ ahụ wee hụ Pita, malitekwa ọzọ ịgwa ndị guzoro nso sị, nwoke a bụ otu onye n'ime ha. Ma Pita gọrọ agọ ọzọ,
mgbe nwa oge gasịrị ndị guzoro nso wee gwa Pita ọzọ sị, n'eziokwu ị bụ otu onye n'ime ha n'ihi na ị bụ onye Galili. ma Pita malitere ido onwe ya ikwu na ịṅụ iyi sị, N'ezie amaghị m onye nwoke a bụ. n'oge ahụ kwa oke ọkụkọ wee kwaa akwa nke ugboro abụọ. Pita wee cheta otu Jesu buru amụma maka ya, tupu oke ọkụkọ akwa akwa ugboro abụọ ị ga-agọnarị m ugboro atọ. Pita wee tụlee okwu a n'obi ya wee pụọ n'ezi kwa akwa. N'isi ụtụtụ ndị isi nchụaja zukọrọ ha na ndị okenye na ndị ode akwụkwọ na nnọkọ ikpe Sanhedrin niile wee gbaa izu ihe ha ga-eme Jesu. Ha wee kee Jesu agbụ, duru ya pụọ, rara ya nye n'aka Pilate. Pilate wee jụọ ya sị, Ị bụ eze ndị Juu? Jesu wee zaa ya sị, Ọ dapụla gị n'ọnụ. ndị isi nchụaja boro Jesu ọtụtụ ebubo. Pilate wee jụkwa ya ọzọ sị, Ị zaghị ihe ọbụla? Mee ọtụtụ ebubo ha na-ebo gị. ma Jesu azaghịkwa ajụjụ ọzọ. Ya mere nkịtị ọ gbara juru Pilate anya. N'oge mmemme ngabiga ọbụla, ihe Pilate na-emere ndị Juu bụ ịhapụrụ ha otu onye mkpọrọ ọbụla ha rịọrọ ka o nwere onwe ya. N'oge ahụ otu nwoke a na-akpọ Barabas nọ n'ụlọ mkpọrọ ya na ndị biliri megide ndị isi, ndị gbukwara mmadụ na ndị ụfọdụ ndị Juu kpaliri agha megide ndị na-achị achị ha. Ọgbakọ ndị Juu wee bịakwute Pilate malite ịrịọ ya ka o mee ka ọ na-emere ha. Pilate wee jụọ ha sị, Unu chọrọ ka a hapụrụ unu eze ndị Juu? n'ihi na ọ ghọtara na ọ bụ n'ihi anya ụfụ ka ndị isi nchụaja jiri Jesu nye n'aka ya. Ma ndị isi nchụaja kwaliri igwe mmadụ ndị nọ n'ebe ahụ ka ha jikọọ ọnụ rịọ ka a hapụrụ ha Barabas kama ọ ga-ahapụ Jesu. Ma Pilate jụkwara ha ọzọ sị, Gịnị ka unu chọrọ ka m jiri nwoke a unu kpọrọ eze ndị Juu mee? ma ha tiri mkpu n'oke olu ọzọ sị, Kpọgide ya n'obe. ma Pilate jụrụ ha sị, Maka gịnị? Ihe ọjọọ gịnị ka ọ mere? ma igwe mmadụ ahụ tiri mkpu na-asị, Kpọgide ya n'obe. ma Pilate ebe ọ nọ na-achọ o mee ihe ga-atọ igwe ndị Juu ụtọ, ọ hapụrụ ha Barabas. Mgbe ọ pịasịrị Jesu ihe, ọ rara ya nye ka a kpọgide ya n'obe. Ụfọdụ ndị agha wee kpụrụ Jesu pụọ baa n'ime ogige ụlọ onye ọchịchị ebe ndị agha bi. Ndị agha wee kpọọ otu ndị agha ha dum, ha wee yikwasị Jesu uwe ndị eze nke na-acha uhie uhie, kpaa okpu eze nke eji ogwu wee mee, ube ya n'isi. Ndị agha wee malite igbuchapụ ya n'ụzọ ime ya ihe ọchị na-asị, Ekene eze ndị Juu. mgbe ha nọ na-eme ya ihe ọchị, ha jikwa osisi na-eti ya n'isi, n'ọtụtụ mgbe na-agbụkwa ya ọnụ mmiri. Ha gburu ikpere n'iru ya na-akpọ isi ala na-enye ya. Mgbe ndị agha chịchara Jesu mee ihe ọchị, ha wee yipụ uwe ya niile. Ndị agha wee dupu ya ka a kpọgide ya n'obe. Mgbe ha na-aga n'ụzọ, ndị agha wee zute otu nwoke a na-akpọ Simon onye Sirini, nna Alexander na Rufus, ka ọ na-aga. Mgbe o si n'azụ obodo na-alọta, ndị agha ahụ wee manye ya ka o soro ha ka o wee bụrụ obe Jesu.
ha wee duru Jesu bịaruo n'ebe a na-akpọ Gọlgọta, nke bụ ma asụgharịa ya ebe okpokoro isi. Ebe ahụ ka ha nyere Jesu mmanya gwara agwa nke egbochi ya inwe ihe mgbu, ma o nweghị ike ịṅụ. Ha wee kpọgide Jesu n'obe, kesaa ya uwe n'etiti onwe ha, bịakwa fee nza maka uwe ya, ka ha wee kpebie nke onye ọbụla ga-enwe. Mgbe o ruru n'elekere 9 nke ụtụtụ, ha kpọgide Jesu n'obe, edekwasịkwara eze ndị Juu n'elu obe, ka ọ bụrụ ihe ndekwasị nke ebubo eboro ya. Ha kpọgidekwara Jesu na ndị ohi abụọ n'elu obe, otu n'aka nri ya, nke ọzọ n'aka ekpe ya. N'ụzọ dị otu a ka esi emezu ihe edere n'akwụkwọ nsọ sị, a gụkọtara ya na ndị ohi ndị a ga-efe n'ụzọ na-akwa ịmụ efufe n'isi, na-asị, gị onye ga-akwado ụlọ nsọ Jerusalem, wulitekwa ya ọzọ n'ụbọchị 3, zọpụta onwe gị, si n'elu obe rịdata. Otu aka ahụ, ndị isi nchụaja na ndị ode akwụkwọ n'etiti onwe ha ji wee mee ya ihe ọchị sị, ọ zọpụtara ndị ọzọ ma ike adịghị ya ịzọpụta onwe ya. Ka Kristi eze Israel si n'elu obe a rịdata ugbu a, ka anyị were hụ ma kwerekwa. Ndị ohi abụọ akpọgide ya na ha n'elu obe sokwa na-akparị ya, na-atakwa ya ụta. Mgbe o ruru elekere nke 12 n'ehihie, ọchịchịrị wee gbaa n'ala ahụ dum. Ọchịchịrị adịghị eru n'elekere 3 nke ehihie. N'elekere nke 3 n'ehihie, Jesu were oke olu tie mkpu sị, Eloi, Eloi, lama sabachthani, nke bụ ma asụgharịa ya, Chineke m, Chineke m, gịnị mere iji hapụ naanị m? Mgbe ụfọdụ mmadụ n'ime ndị guzoro nso nụrụ mkpu a, ha sị, lee, ọ na-akpọ Ịlaịja. Otu onye n'ime ha gbara ọsọ gaa weta ogbo, denye ya n'ime mmanya gbara ụka, fanye ya n'ogologo osisi, nye ya ka ọ ṅụọ, sị, cherenụ ka anyị hụ ma Ịlaịja ọ ga-abịa ikudata ya n'elu obe. Mgbe ahụ Jesu wee tie mkpu n'oke olu, wee kubie ume. Akwa mgbochi nke ụlọ nsọ ukwu Chineke gbawara ibe abụọ, site n'elu ruo n'ala. Mgbe otu ọchịagha na-achị ndị agha nke guzoro nso na ncherịta iru nke obe Jesu hụrụ otu o si kubie ume, ọ sịrị, n'eziokwu nwoke a bụ nwa Chineke. Ụmụ nwanyị ụfọdụ nọkwa n'ebe ahụ, guzo n'ebe dị anya na-ele ihe na-aga. N'etiti ha ka ụmụ nwanyị 3 ndị a nọ, Mary Magdalene na Mary nne Jemisi nke nta, na Joses na Salome. Ụmụ nwanyị ndị a soro Jesu mgbe ọ nọ na Galili na-ejekwara ya ozi. Ọtụtụ ụmụ nwanyị ndị ọzọ nọkwa n'ebe ahụ, ndị soro Jesu bịa Jerusalem. Mgbe anyanwụ dasịrị, Josef onye Arimatia bịa ka ọ mara ihe ọ ga-eme, n'ihi na ụbọchị ahụ akpọgburu Jesu bụ ụbọchị nkwadebe, ma ọ bụ ụbọchị na-eso ụbọchị izu ike nke ndị Juu. Ma Josef nke a bụ onye Arimatia, bụ onye ama ama na onye a na-asọpụrụ n'ụlọ ikpe ukwu na ndị Juu nke a na-akpọ Sanhedrin. Nwoke a sokwa na-atụ anya ọbịbịa nke alaeze Chineke. Josef
were obi si ike jekwuru Pilet rịọ ya ka ebunye ya ozu Jesu. O jekwuru Pilet anya ịhụ na Jesu anwụọlarị na-atụfughị oge. Ya mere ọ zara ka a kpọọ ọchịagha na-eche ozu Jesu nche wee jụọ ya ma o teela aka mgbe Jesu kubiri ume. Mgbe ọ nụrụ n'ọnụ ọchịagha ahụ na Jesu anwụọla, o kwenyere ka Josef buru ozu Jesu ije na-akwụghị ụgwọ ọbụla. Josef wee zụọ akwa ụlarị ọcha buda ozu Jesu, were akwa ụlarị ọcha ahụ fụchie ya, dọnye n'ime ili nke egwuwara n'ochie n'oge nkume. Ọ nụketere otu nkume buru ibu were ya kpuchie ọnụ ụzọ ili ahụ. Mary Magdalene na Mary nne Jesu guzo n'ebe ahụ na-ele anya wee rịba ama ebe eliri Jesu. Oziọma nke ose bụ ụwa, otuto dịrị gị Kristi. Dị nwe anyị Yesu Kristi, anyị bịara n'iru gị, wee cheta hụ gị n'anwụ, ka iwe mere anyị ebere. Ụmụ na Kristi, itinụ akaghị nke ụnụ, anyị egeela ya bụ akụkọ maka etu esi wee gbuo na Jesu Kristi, wee jide ya, maa ya ikpe, bee ya ikpe, wee bụrụ ya, wee gbuo ya, gbagide ya n'obe. Anyị egere ya bụ akụkọ. Anyị nwere ọtụtụ ihe mmụta dị iche iche, nke a maọbụ nke ọzọ, ka onye ọbụla n'ime anyị ga-achọrị uche na ya. Anyị bịazi anyị amalụ akụkụ nke anyị ga-esi wee tụgharịa ya bụ uche. Ma dịka anyị sikwa elu ukwe ugbu a, ọ bụ ebere Chineke ka anyị na-ayọ. Anyị amalitego ya bụ izuụka dị asọ site na ya bụ Pashọn agụla anyị. Nwana ka anyị chịa uche anyị na-aga rinne n'ime izuụka anụnwa na ya bụ nzọpụta nke nwa Jesu Kristi ji afọ na ọnwa wee zọpụta anyị, ka anyị wee nwee ike wee lite ulu dị na ya bụ izuụka dị asọ, ka anyị jisi ike pụta wee soro na mmemme nke anyị ga-eme na Tọzdee, Holy Tọzdee, Good Friday na Easter Vigil na Easter Sunday sokwa ọnụ. Ma anyị na-emezi ndị a niile, anyị na-ayọ ngọzi nke Chineke ka ọnwụ na mbite ọnwụ nke Kristi bụrụ ihe ga-abara anyị na ndụ anyị oge niile, bụrụkwa ihe anyị ga-esi na ya wee lite ulu nke ga-eduru anyị na ndụ ebighị ebi n'oge ikpeazụ site na Kristi Onyenwe anyị. Amen. Ugbu a anyị ga-ekwupụtazi okwukwe anyị. Ekwe m n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala, na ihe dị ma a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ
nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ, emeghị eme, ya na nna bụ otu ihe n'ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe m na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etokodo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Amen. Ebele ka anyị bụ ndị kwerenụ, ngwazienụ ka anyị kọsara Chineke mba anyị ga. maka nzukọ nsọ Chineke gazuru ụwa niile, ka ọ na-aga n'ihu ịgbasa ozi ọma dị nwere anyị Jesu Kristi n'ụwa niile, na iwetara ndị ike gwụrụ agbamume, anyị arịọ gị dị nwenụ anyị. maka ndị ndu nke mba ụwa, ka ha na-enye onye ọbụla ohere ikpere chi nke ya na-enweghị egwu ma ọ bụ mmanye ọbụla, anyị arịọ gị dị nwenụ maka ndị a ga-eme mmiri Chukwu ọhụrụ, maka ndị a ga-anabata ọhụrụ n'ụka, ka ịhụnanya ndị otu Kristi na ezi nkwado nke ndị nkụzi ha dubata ha n'otu nzukọ Kristi, ka ha mata uru na ọṅụ nke dị n'iso Kristi ụbọchị ndụ ha niile, anyị arịọ gị dị nwenụ anyị. maka ndị oke mmanya na ọgwụ ike kere agbụ, ndị ọnụma na obi nkolopụ zuru arụ, ka ha chọta ndụ ọhụrụ site na amara na ebere nke Kristi onye kpọrọ ha, anyị arịọ gị dị nwenụ anyị. maka ndị otu Kristi gbakọrọ n'ebe a bụ ahụ Kristi dị ndụ, ka ndụ anyị bụrụ ezi akaebe na nkwado nyere ndị niile na-akwado ịnata sakramenti dị asọ na Ista, anyị arịọ gị dị nwenụ anyị. maka ndị niile nwụrụ anwụ, ndị anyị na-echeta na aja Mass dị asọ tata, ndị niile nwụrụ n'ọdachi dị iche iche n'isi nsọ a, ka ha site n'ekpere na ezi ọrụ ndị otu Kristi keta oke n'ala eze eluigwe, anyị arịọ gị dị nwenụ anyị. Ebele ime obi, Chineke jike niile dị obi ya ebi, ọ bụ mmasị gị na anyị bụ ndị kwere ekwe ga-ezukọ oge niile wee na-efe gị ofufe. Anyị ga-agbakọkwa ọzọ n'ụbọchị tata, a na-ayọzi ngọzi gị n'isi anyị niile, nụrụ ahịhịa anyị, na-eburu anyị ụzọ n'ebere anyị azụ oge ncha, na-echekwaba anyị, na-agọzi anyị mgbe niile site na Kristi onye nwe anyị. Amen. Oge onyinye. Anyị nwere basket n'iru ebe a nụnwa, ndị nọkwa ebe ha nọ, ndị ọshas ga-agagharịkwa nke dịghị mma.
kedu ihe m ga-emere Chineke maka ihe ọma niile o mere m na ndụ? Kedu ihe m ga-emere Chineke maka ihe ọma niile o mere m na ndụ? Ịhụtawa ogbenye, nye ya ihe kọrọ ya, lee ụmụ nwanyị, isi mkpe nye ha, ikpe nkwụmọtọ, ndị nke na-enweghị onyinye aka si n'aka gị na onyinye Chukwu. Kedu ihe m ga-emere Chineke maka ihe ọma niile o mere m na ndụ? Kedu ihe m ga-emere Chineke maka ihe ọma niile o mere m na ndụ? Ihe na-emere eme, ọ dị n'ụlọ Chineze na-ekpere anyị ekele gị mma mma mme, ọ dị n'ụlọ aka ya na-agwọ ya anyị ekele gị meela, aka na-arụsi ihe anyị ekele gị mma mma, ihe nna mere eme anyị ekele gị mma mma ihe nna mere ọ dị mma aka na-agwọ ya anyị ekele gị Chima, anyị ekele gị mma mma anyị ekele gị meela, anyị ekele gị mma mma ekele gị meela, anyị ekele gị mma mma anyị ọdụmegbe anyị ekele gị anyị ekele gị meela, anyị ekele gị mma mma anyị ekele gị meela. Omewokwa ọzọ, ọ bụ n'ihi ukwu Chinemekwala ya ọzọ, ọ bụ n'ihi ukwu o mekwala ya ọzọ, ọ bụ n'ihi ukwu Chinemekwala ya ọzọ, ọ bụ n'ihi ukwu ọrụgo kosi alụwo, ọ bụ mere m ihe dị mma Chinemekwala ya ọzọ, ọ bụ n'ihi ukwu o mekwala ya ọzọ, ọ bụ n'ihi ukwu Chineke mekwala ya ọzọ, ọ bụ n'ihi ukwu onye ga-emekwala ya ọzọ, ọ bụ n'ihi ukwu Chinemekwala ya ọzọ, ọ bụ n'ihi ukwu Chinerugo kosi alụ, ọ bụ n'ihi ukwu Chinemego kosi eme, ọ bụ n'ihi ukwu Chinemegwọgokwa n'ọrịa le, ọ bụ n'ihi ukwu Chinemegokwa ya ọzọ, ọ bụ n'ihi ukwu mekwala ya ọzọ, ọ bụ n'ihi ukwu na Chinemekwala ya ọzọ, ọ bụ n'ihi ukwu o mekwala ya ọzọ, ọ bụ n'ihi ukwu Chineke mekwala ya ọzọ, ọ bụ n'ihi ukwu onye ọma m, onye ọma gị, onye ọma m, onye ọma onye ọma, onye ọma, onye ọma, onye ọma Oji David ihe agị, onye ọma m, onye ọma onye ọma, onye ọma, onye ọma, onye ọma onye ọma m, onye ọma gị, onye ọma m, onye ọma onye ọma, onye ọma, onye ọma, onye ọma onye na-enye ndụ agị, onye ọma m, onye ọma onye ọma, onye ọma, onye ọma onye ọma Chimle
nwanne chimna ya ya Akwenyi chimusanye jere chimna ya ya imesokwanya gawe chimna ya ya onye ọmamu onye ọma onye na-ebe eze onye na-asọ ndị ọma gị chimna ya achụmna nga chimna ya chimusanye chimna ya anachuleji mesokwanya gawe chimna ya ụwa ọma mma jọnjọ ekwere goma aga m agbaba n'ime Chineke ga-akụ ọkpa anya oyo gị nara aja anyị ezi Chukwu na-abata ya were ya gọzie ya mekwa ya nna ka ọ dị mma kwesị na ịga n'agha yabanụ nna m kaja anyị na-achụburu ga-amasị Chukwu nna ji ike niile ịnara nọ maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ gị dị asọ. Amen. Chineke nna ji ike niile dị ebighị ebi biko were ahụ na ọnwụ nke otu nwa gị Jesu Kristi mee ka ihe anyị na-eme na-amasị gị ahapụ naanị anyị apụghị ime ihe ọbụla dị mma biko mee ka aja nke a zuru oke wetara anyị ebere na ịhụnanya gị oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ. Nọnyekwara gị. Welite n'obi elu. Anyị ewelite gị ya n'ebe dị nwe n'anyị nọ. Ka anyị nye ndị nwe Chukwu anyị ekele. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi ihe bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ. Na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile onye dị nsọ. Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa. N'ihi na gị nwadoro mgbapụta nke mmadụ n'elu osisi nke obe ka ebe ya ọnwụ siri malite bụrụkwa ebe ndụ ga-esi kulite ka onye melili n'elu osisi bụrụkwa onye melili n'elu osisi site na Kristi dị nwere anyị onye igwe ndị mmụọ na ike niile nke eluigwe si na ya na-eto na-ezobere ebube eze gị anyị na-arịọ ka ikwe ka etinyekwa olu anyị na nke ha welu umeala na-eto gị na-asị nsọ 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 osebụrụ ụwa Chineke nke igwe ndị agha ebube gị jupụtara n'eluigwe n'ala Hosana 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 n'elu kasị elu ọ dị ngọzi bụ onye bịara n'aha onye nwanyị Hosana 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 n'elu kasị elu. na idozi ihe sọgidere ihe dum nsọ anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi
onye bịara tupu edunye n'ọnwụ ka o jiri aka ya wee n'alụ wee la achịcha nye gị ekele na otito nyawa ya nye nye ụmụazụ ya sị nara m nke a rie na unu niile nke aba ahụ m ka a ga-edunye maka unu. etu akwa ka o si mee mgbe ọ chọrọ mmiri anya asị obodo iko mmanya nyekwa gị ekele na otito bido ya ụmụazụ ya sị nara m nke a ṅụọ na unu niile ka biko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụta n'ihe omume nke okwukwe anyị na-eme ugbu a. anyị na-ekwupụta ọnwụ gị na-egosikwa mbilite n'ọnwụ gị o Kristi wee ruo mgbe ị ga-abịa ọzọ. na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebulogha acha nke ndụ na iko nke nzapụta. anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu na egwu na-efe gị. anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. na cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. gọzie pope anyị bụ Francis, bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile. chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. gbabata ha na ndị ọzọ na-enwere ahụ ihe nke ebube gị. biko meere anyị niile ebere ka anyị soro wee ji mara dị ngọzi ndị nke Chukwu Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl njiri dị nsọ na ndị nsọ gị niile gị mere uche gị n'ụwa wepụta ndụ ebe ebe ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Amen. ihe niile ekere eke na ofe ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na-edekọba otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Amen. ụmụnna ka anyị were ebere nọ nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, ka otu dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Amen. zọpụta anyị anaghị ọgụ osebe ọ na-ajọ ihe niile, were ebere n'oge oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile anyị wee gbara ha nsogbu niile. were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebebe ebebe. onye nwe anyị Jesu Kristi, onye ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. elekwara anya na njọ anyị kama lekwasị anya n'okwu nke nzukọ gị, nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile uche gị siri chọọ ka ibe dị ndụ na-achị ebe ebe. Amen. udo ngosi bụ adịrị unu mgbe niile. Terekwara gị. feela nwanne gị aka maka ekele nke udo. Udo na ịhụnanya Kristi. Amen. Wow.
nye nwa atụrụ nke Chukwu na elekọtapụ njọ nke ụwa, anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Di nwenụ m, etosịra m ka ịbata n'ime ụlọ m ma kwuo sọsọ okwu na mkpụrụ obi m ga-adịrị. Ka ahụ na ọbara Kristi kwụba anyị ruo na ndụ ebebe. Amen. Oge oriri eruo, oge oriri eruo, ụmụnne m kụnienu ka anyị jelie. Anyị nwere isi ọma bụ ndị a kpọrọ na ya bụ oriri. Ụmụnne m, anyị nwere isi ọma bụ ndị na-eri ya. Legodinu onye ọma Kristi nyere anyị n'oge ochie, ma na-esi n'igwe ka Chukwu jiri zụọ ha nri n'agba ọhụrụ. Kristi jiri onwe ya were anyị nri. Anyị nwere isi ọma bụ ndị a kpọrọ na ya bụ oriri. N'iwenụ etosi m ka ịbata n'ime m, ma enwere m nchekwube. Sọsọ ofu okwu kwuru ga-azọ m. Ụmụnne m, anyị nwere isi ọma bụ ndị ga-eri ya. Legodinu onye ọma Kristi kwadoro anyị n'oge ochie, ma na-esi n'igwe ka Chukwu jiri zụọ ha nri n'agba ọhụrụ. Kristi jiri onwe ya were anyị nri. Anyị nwere isi ọma bụ ndị a kpọrọ na ya bụ oriri. Akwa Jizọs kwara n'elu obe. Ndị nke m, gịnị ka mere unu jiri aranyere aka gbaketa mazụ? Leenụ n'isi m, ọ bụ ọbara ọbara. Leenụ n'ahụ m, ọ bụ ọnya juru ya. Mkpụrụ obi m, mkpụrụ obi m, mkpụrụ obi m na-achọ dị iwenụ. Mkpụrụ obi m na-achọ dị iwenụ. Kedu mgbe m ga-aba wee hụ Chineke anya? Dịka etu nwanụ ya si achọ mmiri ọṅụṅụ, etu ahụ ka obi m si achọ dị iwenụ. To Jesus I surrender, all to Him I freely give. I will ever love and trust in His presence daily. I surrender all. I surrender all.
I surrender all. I surrender to you. I surrender all. I give you my whole being. I surrender all to thee, my blessed Savior. I surrender all. Ihe banyere m ọ na-emetụ chi mmebi o. Ihe na-arịsa m ọ na-emetụ chi mmebi o. Oke mmụọ ji maka m wee mee ya sisi emeneme o. Onye eze ji maka m wee mee ya sisi emeneme. Unu ahụgo ije lọvụ o. Ihe ahụgo ije lọvụ no mụ na chi. To Jesus for the cleansing power. Are you washed in the blood of the Lamb? Are your garments spotless as the white as snow? Are you washed in the blood of the Lamb? Are you washed in the blood, in the soul cleansing blood of the Lamb? Are your garments spotless as the white as snow? Are you washed in the blood of the Lamb? Ka anyị ya yọọ onye nwe anyị nna dị nnukwu ịhụnanya ijirila oriri nsọ nke a na-ejuo anyị afọ. Ọnwụ nke nwa gị na-enye anyị nchekwube na mgbasi ike n'okwukwe. Biko meenụ ka mbilite n'ọnwụ ya wetara anyị ikwudosi ike, bịakwaduru anyị na ndụ ebebe site na Kristi onyenwe anyị. Amen. Anyị nwere obere ọkụ one tata ka anyị banyere izu ụka dị asọ Holy Week n'afọ nke 2021. Tata bụ Palm Sunday. Holy Week bido tata were ya emechi na Saturday dị asọ Holy Saturday, Saturday nke anụnwa na-abịanụ. Ihe ọ pụtara bụ mmemme Holy Week. Thursday, Holy Thursday, Good Friday,
Holy Saturday. Anyị ga-emekwa ya n'ilo ebe a. Ụbọchị nke Thursday ọ ga-ebido n'elekere 5. Ụbọchị nke Friday Stations of the Cross elekere 5. Elekere 5 na ọkara ememezie Passion na ihe ndị sie. Ụbọchị nke Saturday elekere 5 kwa. Abalị taa niile Holy Thursday, Good Friday, Holy Saturday 5 p.m. ebe a. Anyị ji n'aka na parking lot anụwa ga-ejikwa ụbọchị ndị a niile elekere 5 nke mgbede. Anyị ji n'aka na tupu chi a na-ejibe ọchịchị agbawari nne anyị emecha ihe niile. Ọtụtụ ndị parish gbara ya okirikiri. O nwere ndị nke na-ebido 6, o nwere ndị na-ebido and ha ncha ọtụtụ n'ime ha bụ na ilo ka ha na-eme. Nya ka anyị nwere parish retreat nke emekwere na Zoom. Anyị wee na-ekele ndị niile bụ ndị bịara ya. And dịka anyị si enweta ozi na ndị niile bịara ya nwere aṅụrị, ndị mmadụ abịakakwu. So ihe ọ pụtara bụ na anyị na-enye Chineke ekene ka ọtụtụ n'ime anyị si wee bịa, ndị bịakwuru ihe nwa aṅụrị na ihe emere. Anyị na-ekene unu niile, na-ekenekwe ndị niile gbara mbọ hụ na ọ gara ọfụma. Nke a bụ maka ndị ihe metụtara. Enwere ozi na-agagharị nke ga-ebido April 1. FEMA funeral reimbursement of COVID-related funeral expenses of up to $7,000. So anyị fụrụ pandemic nke anyị nọ n'ime ya. Onwe ndị mmadụ rapụrụ, onye nke ha rapụ ihe a tụfuru were mee ili ozu anwa ihe gbasara funeral ya niile. Ọ bụ ndị o metụtara, ndị niile nwụrụ bido Jenụwarị 2020 were dịrị bịawazie. Unu ya jee na ịntanetị chekie ya. Ọ bụrụ na anyị nwere ndị dị etu a, kwuche mma na anyị nwere $7,000 reimbursement from FEMA for funeral services. Etu a ka ọ dịkwa ndị nke high school graduates applying to medical school. There is a medical school in Tennessee that is free. The same in New York. Look out for those, or you can call me. Ofu onye otu anyị, ọtụtụ n'ime anyị maalụ, Esther Umade. Akpa afa ya etu anyị nwere ike anya marọ Esther Umade, ma akpọzie si na afọ ya bụ Mercedes oke ụgbọ, anyị nwere ike ghọta ya. Ọ rapụ n'ụbọchị ụka gara aga. Ụmụ ya ndị nke n'ebe anụnwa ka anyị nwee ike beruore ha dịka anyị si eme, kpọọ ha na fon. Tata bụ ụbọchị ụka ikpeazụ anyị na-aka ebe a n'ọnwa nke March. Dịka anyị si emekwa all the March babies. If you are born in the month of March, wherever you are, we recognize you. All the March babies together we sing, Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear March babies. Happy birthday to you. Ka
anyị lotekwa ụbọchị Ista anyị aka ụka ka anyị si aka ya 8, 10 and 12 ụbọchị Ista ka anyị lotekwa ya ka ọ ghara ịgbanarị anyị. Ya bụ ihe niile anyị eme ka anyị lotere unu na parish anyị kwụchim ebe onye anọ na ebiaba anyị emeghego ndị ụka nwa nke n'otu abụ n'otu ka anyị were nwayọọ nwayọọ were na-abanye n'ime ihe. Anyị were ohere a wee na-ekene ndị niile bịara ebe a tata, wee na-ekenekwu ụkọchukwu anyị Fada Jude Umeobi ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. Daalụnụ. Anyị na-ekele mmadụ niile na-ekele anyị niile oge ncha etu anyị si agbakọ si na mmasị nke Chineke wee na-efe Chineke anyị ofufe n'asụsụ ala anyị. Anyị na-arịọzi ọrụ Chineke oge ncha ngọzi ya n'elu ngọzi na nchekwaba ya na mgbazi ya na ndụ anyị oge niile site na Kristi Onyenwe anyị. Amen. Onyenwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na mkpịsị agwụsịgo. Ezi Chineke dị mma. Imeela n'ụbọchị taa o. Imeela n'ụbọchị taa o. Oke obi n'igwe. Imeela n'ụbọchị taa. N'ụbọchị taa. Nara ekele. Baba imeela n'ụbọchị taa o. Chineke dị mma o. Imeela n'ụbọchị taa. Before COVID, I can't wait in a motor. Before